Ojiroji, Ọkọba Akọba, Ọkọba Naịjirịa, Ọka Atụrụ, Ige Ezike, Akamụ Nwaanyị Ọka, Ọgba Mmiri, ya na ụtọ, Ọlọwa Alọwa, ya na ụtọ, aka eji onu, aka na inu, onugbu na Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Ekene m ala nshiri uwe ebere ọmụma mụrụ m. Ebere eji echi agụ, asụ m chekara m ọgụ. Ọ bụkwa nwanne nwoke, ọ bụ m ya nke njika. Nwe ihe anyị chukwu nwa ebe anyị nwogochi nwe alele nwa ọnwụ chụrụba. Asị ndị kom obiri gboo. N'ụbọchị taa, nji maka ebe n'ụbọchị taa bụ ha gbasara ha nkụziri n'oge gara aga banyere ha ndị bekee ma ndị chọọchị aja akpọ foundational problem. Mkpụrụ ya si amiti atụ ọnụ na ya n'ụzọ ọzọ bụ ha gbasara ime back to sender. Ha bụ ha nji maka ya were bịa taa. Back to sender, ọ bụ ndị back to sender. Back to sender bụ iwechiara mmadụ ife onye a wetalụ gị. In conclusion, the summable none of back to sender will fight to engage in a battle. Because when somebody told you ife etuchietela onye ahụ nwekwara ike tụkwalụ gị again etuchietela ya. What it means, you are telling the person that you are qualified, you are strong enough to fight back. And in such, ị ga-ekpeluchi gị. Ọ bụ na onye ahụ aka gị mana ọ ga-emerụ gị nnukwu ahụ. Ọ bụza na ịka onye ahụ ya bụ na you will make it true. Kedu ihe mere nji welu this as a topic? Ọ na-affectzi anyị today. Not only in the church, but also no ndị be anyị na-emekwa na-asịkwa na anyị na-eme ihe ọdịnala ma ọ na-eme omenala. Ọwụghọ problem niile ka a na-emelụ back to sender. Not all. Ịbụrụ dibịa, ewu dibịa nwoke, ewu dibịa nwanyị. Ihe ya ejide aka karịsịa bụ afa. Afa dị mkpa ihe anyị na-eme. This afa will be a topic for another day. Ibe n'ala Igbo mbụ, enwere dibịa bụ na ihe ọ na-eme nke ya ọ na-arụ ọrụ, ọ na-agwọ ọgwụ, ọ na-achụ àjà, ọ na-eme nke, ọ na-eme nke a, mana ọ naghị agba afa. Afa na-ama ama. Afa dị ka agwụ. Mana society anọzi kịta na some of us na-anachi etezi n'ọdịnala na-emezi ọ bụrụ dibịa niile na-agba afa. Onye megidezie na o kweghị ya, o jeri ose na-abụ. Which na ịma na ose na-abụ na-efelu kwa na-disappoint mana ịbụ that critical time ị na-edili ya ofelu oge. Some na-abanya n'otu. Some na-eme a lot of things ka ha wee fụ na ha metiri up. Afa na-abịa abịa just like ọgam gwalụ m ekeneke m ọgam anụfe ngene asị m na ọ ya adịrị gị na mma. Okwu dịrị onye nsọ asị na ọ ya adịrị gị na mma. Okwu dịrị onye so asị na ọ ya adịrị gị na mma. If not for you, I don't know where I would have been in the traditional setting now. And I'm so grateful for it. And that is why I'm sharing it. He gave me this knowledge. He didn't take 1 naira from me because he felt like he saw the genuineness in me that I want to know, and he taught me. So whatever I say on my channel is for those that want to practice ọdịnala. Ihe dịnala. Ọdịnala wụ doctrine and principles. Ọdịnala nwere ihe ya eme, o nwere limit mmadụ ya echedebe. It's just that na ọ dị ka ụta nwaanyị na ọta nwaanyị bịa oje welu okpuru ede kpukwasị n'isi. Asị gị na onye ihe amataghọ. We are not in those olden days setting. It is prohibited in the land of which you stand. On the land which the blood flows through your vein, it is prohibited. It's like incurring rocks on yourself. Then when you have incurred that punishment, that rot from the land and the gods,
the sand of which you came from, it is prohibited in that land. When the land will now turn against you, ijebebe back to sender. Ebe ọ bụ na problem gị si, back to sender. Destroy them by fire. Destroy them by this. Some of you ejegwọba ọgwụ. Ijekwuze the highest dibia na-agwọ ọtụmọkpọ ka ọ gwọọlụ gị ọtụmọkpọ to fight where it's coming from without knowing the root cause of your problem. Enwere dibia na-agba afa. Ọ bụkwa na o nwere dibia na-alụ ọrụ na-agbakwa afa ahụ, enwere ya oke agwụ. O nwere dibia na-eme ya. Mana o nwere ndị dibia ọ bụ na dibia dị n'ụdị n'ụdị, o nwere dibia na-anaghị agwọ ọgwụ ike. Ihe ọ na-achụwa aja. O nwere dibia na-achụ aja karịa bụ na ọ chọrọ gị aja sef ọ karịa onye na-agwọ ọgwụ ike. O nwere dibia na-agwọ ọgwụ ike ọ naghị achụ aja. E nwere eze mmụọ ọ naghị agba afa, ọ naghị alụ ọrụ dibia. Mana today na ya for almost all the eze mmụọ na-alụsị ọrụ dibia maka na ọ bụ ofe alụsị. Ofe alụsị na-ama ama. Ọ bụrụ mọs na eburu eze mmụọ eburu dibia. Ọ bụ mọs eburu eze mmụọ iji alụkwa ọrụ siri ike. All ha na-lead our people into going steps ahead that is not supposed to be so. Ị hụrụ afa a na-agba agba, afa ị hụrụ a na-agba agba. Ị bịa n'afa jụọ ese ka m take for example mụnwa. Ana m aja afa kedu maka ajarịja mmiri. If I'm having problem, afa ya asị gị o nwekwara na ihe na-eribi ya ọkpa, o nwere ihe na-ata ya amụsụ, o nwere ihe na-agbanye ụta. Ajụwazi afa kedu ife dị ife a na-agbanye ụta? Kedu ife dị ife a na-eri ya amụsụ? If it is somebody that is not good with afa, the next thing ọ ga-agwa gị ozugbo na ya alụọla amụsụ. Before you know it, ekelu gị amụsụ to fight the amụsụ na-ata gị without asking ka amala ebe amụsụ anwa si abịa and why amụsụ anwa ji ata gị. Ọ amụsụ mmadụ na-ata gị ka ọ bụ amụsụ mmụọ na-ata gị ka ọ bụ amụsụ ndị otu gị na-ata gị ka ọ bụ amụsụ na-ata gị site n'ime itelete. Mmadụ ga-eje na-akọ aka somewhere na-ekpe ekpere for progress for this mana itele ime, which you know it is a direct challenge to a deity a na-akpọ ọdọ ọmụmụ. Onwe ndị na-akpọ ya akparị ọmụmụ, onwe ndị na-akpọ ya ekwe ọmụmụ, onwe ndị na-akpọ ya ụdala ọmụmụ, onwe ndị na-akpọ ya nne ọmụmụ, as long as ọmụmụ dị ya. Now, itele ime, the deity, that ọdọ ọmụmụ enyebe gị nsogbu. Instead of gị ị ga-ejezi mmalite ihe ememe cleansing kpochie onunu dị na ya maka nwa igbulu. Ije mebeli ya ọ na-atazi gị amụsụ. Gịnị bụ amụsụ? Ịta gị amụsụ, asị na ife na-ata gị amụsụ. Ihe na-ebutere gị things are no longer working well the way it should be. Ọ bụrụ you must see ị na-abịa n'afọ nnụnụ ka ọ na-efe. You don't need to see any bird flying around. Ọ ya-eme ihe ị na-eme anaghị aga aga. Ihe anyị akpụ ya n'afọ bụ afọ ahụ o nwere ihe na-ata gị amụsụ, o nwere ihe na-ezugo oshi na mmụọ. Ọ bụrụzi onye dị mmalite ọ na-eme o jezie dipa. Kedu ife dị ife a? Sometimes they hide themselves. O nwere nke ihe agbagide afọ onye gide nsogbu ehichagodu ide wepụ afọ anwa wee bibie n'isi. O nwere nke ihe esi aka ndị sogide isi aka ịkpa sogide. Your own is to get to the root cause of that problem. Then ọ bụrụzi na mmadụ na-eme gị ya, ngwazi ya gị na eme gịnị ka eji emebie ọgwụ. Adị m emelu mmadụ back to sender. Adị m emebili mmadụ ọgwụ. Mana people are so good in emekpa asị mee back to sender. Ịdị mee back to sender ọ bụrụ na ogwugwu na-enye gị nsogbu, ya anụnwe ogwu, ya nụsonwe ogwugwu ọgụ. You are putting yourself in deeper problem. Ọ bụ na akparị na-enye gị nsogbu, ihe anụsonwe akparị ọgụ. Ọ bụ na amadi ọha na-enye gị nsogbu ma udo na-enye gị nsogbu, ya anụsonwe ihe ọgụ. So why starting a fight that you cannot finish? But sometimes I don't blame the people. I blame the ndị na-eme si na ha na-eme dibia n'aka ndị mmadụ, because onye na-amaghị ife ọbụla bịa kwuru gị ife o ji bịa gị na o nwere believe na ị ga-enye ya solution to problem ya. You get?
some people now, ọ ndị ga-anọkasị na ahụ ọkpụkpọ, ọ ndị si n'ụlọ ụka gbapụtasịa with full force, ha na-emezi dibịa na-eme, some pastors kwa na-eme nke ndị pastọ ka njọ. Eluzi ebe a kpọrọba mmụọ ahụ. Any force that is against you, I say will destroy you, will scatter you. Akpaligide ịbịa n'afọ afọ asị gị na-ajọ okwu butere iwe, na-ajọ okwu butere nkapụ ọnụ. Ihe mere nji wee bịa na-eme this teaching now. A lot of people akpọgo m send their own message. Mụ gba alụfafa. Mgbasị alụfafa. Gwafe ife afafa kwuru. But na hey Meggie, they don't tell me before, and I don't walk the walk. I don't know why. I said, how you take walk am? If only you're singing Ejimeyona, ije no ja wo ọgwụ ka ịgwọrọ. For example, no order na-enye gị nsogbu, ije mee that thing. What you mean, ị na-agwọzi na alụsị ọgwụ. Check ebe mmadụ na-agwọla alụsị ọgwụ. You know what? Ị mazi for ya resort now. Ebe mmadụ m dị ndụ nọkọtazi gwọwaziala alụsị ọgwụ. Ihe ma advice mmadụ ime, can you centralize your as in ebe mind gị ga bụ back to sender, your enemy must do. Jee mee ihe a na-akpọ imebi ọgwụ, ọ na-adị mma. Mana ihe amakwa the root cause of that your problem before iwe jee mebibe ọgwụ a. And afa bife ga-agba gị ihe a. Oh, that afa bife ga-agba gị ife a. Afa dị iche n'iche, o depend nke onye na-agba. Dịka mmụọ bụ adịrịja mmiri, ugiri ka m na-aya. And enwere m reason m ji agba ugiri. Ugiri ga-akọrọ gị akụkọ. Ugiri ga-agwa gị ka o si dị. Asọkwa na ndị ọzọ ama adịghị akọkwa alụgoro, mana onye ọbụla nwere ebe o si eje. Ugiri ga-agwa gị ebe problem gị si. For example, bela dị ebe a. Mụ wee mee ife ona ebe, mee nke ona ebe, wee weluzie bela debe ebe a. I wee bịa n'afa, jụba afa. Kedu ihe melu bela ji wee lue? Kedu ife dị ebe a? Kedu ife dị ife a dị ebe a? Ife ugiri ga-agwa gị. Amapụta ozu kpọrọ gị n'ọbel. Ugiri ga-asị gị, oh, ihe ị na-ajụ ese. Ọkwa ihe a before ewepụ ya debe ebe edebeli ya, na onye a metụrụ aka ona, debe nke ona, before wee pụtazie weli ya wee debe ebe. Isi ya ọsịngo oke ihe a na-abụkwa amachakwa anya ome mkpọtụ. Isi ya ka ekwe n'ife dị ife a ịmacha anya ọfụma, ịmara onye mara aka ya ọfụma, ọ na-eme mmadụ ịnọrọgoro na junction, ị ga na-anụ onu ya. Kedụkwa n'ife dị ife a? Ọsị gị ihe a na-akpọ ya wụ gịnị? Bell ka a na-akpọ ya, mgbịrịgba ka a na-akpọ ya. Ị hụrụ ka ọ sị gwa gị ya? Mmadụ gwazie gị to explain this situation na the scenario now. Ị ya amazi na onye debe elu bell a ebe a bụ ụzọ metụ akpụkpọ aka, buru ụzọ metụ nke aka before weli ya debezie ebe a. And n'ife a na-awụ bell na ọ na-emekwa mkpọtụ ọnwụ na ịmacha ya na onye na-anọ na junction na anị ya. Onye gị the purpose, this thing, the function or the work of this thing, ihe ọ na-arụ and ihe ọ ya emenwụrụ gị. Onye a one thing about to agree. So onye ọbụla sị na ya na-eme dibịa, even ịmarụ na afa gị nwere right source of afa, jaa chọọ onye nwere ike imenwuru gị, because the destiny of the people you work for lies na your hand, because our trust ha ji abịa gị. And this thing emego ndị mmadụ ji agbazi ọsọ n'ọdịnala anyị na-eme. Ị na-agwazi mmadụ maka ọdịnala, ọ sị gị ọdịnala spend go 20 million, I don't work tire, I don't do tire, be look na limit jaw na church na better pass. My dear, you meet the wrong person. You've not met somebody like Adelija. Kedu nke chọrọ? If you check your problem, na problem gị bụ spiritual, we will solve it. Ejimi ya. Ọ bụ na problem gị bụ medical something, ma me mara ya ama m onye ji nke a, maka oke a bụ ọhaịrịa, ọ ibi, kedu nke ọwa or liver problem or kidney problem, kedu nke, what is your problem, kedu nke ị chọrọ? Ọ bụrụ spiritual, will tackle it. Ọ bụrụ physical, will tackle it. But the point there is the alpha.
That is the beginning and the end of ife a na-alụ alụ. Maka this afa bụ ugiri ya ga-agwa gị the problem of that person. Gwakwa gị ihe ị ga-eji wee lụọ solve the problem. It's not about the person iji aka ya kwube. You get? So onye ọbụla abịalụ na-eme dibịa ọ bụ na ose na abụ ka o ji eje. I'm not condemning it. Onye malụ nke o ji ejekwa ahụ na-adịlị mana ka m put light ka ndị mmadụ malụ na-enwere egbe nwee egbe. You get? Ose na abụ na-edisappoint mmadụ. Ose na abụ na-gbaba mmadụ ọtọ. Ose na abụ nwere ike gwachakwa gị ife sef ma ọ nwee solution to that problem. Because na it's like na ife na-abịa amakọwali ya na. So ife m na-agwa ụmụ ibe ihe gbasalụ this back to sender. Be very very careful with it. Ọ bụrụ ihe niile ka ị na-eme back to sender. Ma imere Igbo ji sị a na-agbalụ gị afa ị na-agba uche gị. O nwere mmụọ mmadụ ji bịa ụwa iji ịgba afa onye na-agbalụ gị afa gwa gị nke a bụ eziokwu. There will be a light inside you, inside your bosom that will tell you that yes, no one will tell you. And another thing is this: why are you going to a native doctor's place? What is your purpose? What is your reason? Chọrọ ka problem ngedele gị na mma ka ichebekwa mmebe ife ị na-emebu mbụ ka ọ bụ chọrọ ka egwa gị ihe ị na-eme na-adọrọ mma ka ị repent ya chagharịa maybe the right way. Ọ ihe ka mmụọ na-enegesi anya. A lot of things can contribute to ịlụsị ọrụ na ọ na-aga aga. Onye na say, no matter how short or how small or the, I will come and let us know. Omenala, ọdịnala, abụrụ ọgwụ. I keep telling people. Ọdịnala dịwala onwe ya iche. Ọgwụ dịwala onwe ya iche. Mana ọgwụ ka ndị gboo ji support enhance ọdịnala mana ọ bụrụ onye bụ ọdịnala. It's a verifiable fact. So onye ọbụla na-ebido ọdịnala ịchọrọ ibido ọdịnala isi na ebe ihe ebido ọdịnala bụ ike ọgwụ bụ ịgwọba ọgwụ onwe gị ka ị na-egbu. Ị na-destroy yourself. Ị na-emebi onwe gị. For example, o nwere ndị be nna ha na-asọ ọgwụ. O nwere arọbi na-agụ na-asọ ọgwụ. Ịgwọ ha n'ọgwụ outside ma ị gwara ya o mebie ya. Ị ga-esi na dibịa lụrụgọla alụtaghị ya. Ọ lụtara ya. Mana ihe nọ na be nna ga-achọrọ ya. Mmụọ gị na-abụso achọrọ ya. Ọ dị ka mmadụ ikuru iwu ndị ga bụ oke ite. Ije bụ oke ite ị na-ajụrụ ọchị gị. Ije bụ oke ite ị na-ajụrụ ndị otu gị. Ije bụ oke ite ị na-ajụrụ ndị iyi ụwa gị. Ije bụ oke ite ị na-ajụrụ ndị ichie ebe nna gị. Ka ezi ndị ga-eme ka oke ite ahụ alụọ ọrụ. Ọ dịzịa too much. Oke ite anwa mmụọ anwa ndị alụrụ ọrụ ekezie ndị mafa na-abụ dị n'iyi debe na nkọ iweluzi oke ite ahụ wee jebe. O butezie setback na-ebutezi ife isi ike. Ihe a bụ ihe nwere ike ime mmadụ ọ na-enwe setback enwe delay. Nke oke ite a na ife ndị ọzọ si ya. Ọ ga-abụkwa topic for another day anyị etinye ọnụ na ya. Mana nke taa ihe njọ ka anyị ka bịa maka sị na-ekwusi okwu anyụsị ansị ma a kapịrị ọnụ ọghọ otolo. Ihe bụ nkapị ọnụ dị n'okwu anyị na-ekwu taa awụ malụ ka isi eme back to sender. A sị ya adịla ụlọ na onye ọbụla na mma adịghị nwoke mmadụ nwaanyị mma. Ụbọchị nta ajọ na were nchi. Eberi nwe nne eberi ugo dịka omume ọmụrụ nne na o chekara m Igbo bụ Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ. Ndewo ya gazie.